n'ime Jizọs onye ahụ bụ onye ụwa ọma nwokorobịa nọ n'ime Jizọs onye ahụ bụ onye ụwa ọma ịbụ onye ụwa ọma onye ụwa ọma onye ụwa ọma onye nne nọ n'ime Jizọs ọ bụ Good afternoon. Good afternoon. Where is she? Ele bi resha jagaja. Ele bi ri agaja kariri. You go le. Ana maguyo. Ana gauyo. Igaji uyo. Uyo. Igaji iyo. Uyo. Uyo. Igaji uyo. Uyo kwanu gini? Chere? Igaji n'ụlọ. Ulo. Awu n'ụlọ uyo. Gị ka ọnụ rio. Agbụsị. Gị kagbu ọnụ yo. Igaji uyo. Awu gị kacha n'ụlọ. Sokwa ya. Agaje m ụlọ. Ulo. Ele ihe gaje me n'ụlọ. Chamiga nyashi. She. Otela akoshi. Timba hakago. Na no show hina no. Wudu ni gaje anyu so maaje. Gi nyo yu gbe shiga haka two story. Gi kpo ye ụlọ elu. Kposa. Ya na ekpope. Maka chukwu gi na anya gi nyo shina n'ọnụ Catherine. Maka chukwu otile nwunu go ọkụ. Bịa. Where is? There. Inyina ahụrụ. There woliwo. Akupura. Hey, azu gbagbu elego Chineke akposhene gị ọchị. Ọ ga ibibi ga mshi n'ọnụ sị m ọkwụpụrụ gị akwụpụ. Otule go nwe the valve. Ọwa nwe dị jilalo. Ị ṅụrụ kai. Ka ileta onye nsọrị ka m je ahụrụ chi enyigbu mmụọ Chukwu na m n'ime wara na-agbanụ. Ọwọtị na anya onye nyepụ m anointing gị m wee rọn. Anya m. Ime na-eme m. Ya in labor. Ga wụpụ ihe. Bịaga. Ihe iyi ọwụnụ. Akwa. Onye zụla gị ihe. Chineke akpọọla nne gị ọkụ. Ka Chukwu Amadioha ngede nego tem mama kwopi olu. Ala na-ekwu na ọmụ jisiri gị oyi. Ya bụrụ ahụ konkosa komenụ. Ọ dị ahụ babies ụmụazị bịa n'azụ. Zola gu wo ma ji zola ga size ya ga wuro overload onwu. Uwe ndị ọzọ na-eyiri ya wụrụ ha top gị yiri ya wụrụ go gown. Nwanne gosi na m si achagharịa. Ya chagharịa Chineke akpọ. Ga pop. Hey! Kwe ngodo na ọdọ nga mebie ya. Ọchịgo n'idiri nchagharị machi ọdọgo n'idiri repentance maka si inye ụdị ihe n'ụlọ nsọ agbakere n'ego nwa m gata ọgwụ nwa maka ebe anyway onye mụrụ kwụgba ya na-aṅụ sọ mụrụ nwa nwaanyị ngide nwa m jise ya oyi onye ụlọ anọ n'ime kra ebe ahụ ya osiri keche ebe onye ọbụla ama onyere ahụrụ onye nọ n'ime Jizọs onye ahụ wee n'ụwa amaghị isi gole mama ị ga nwere mkpu ka ị ga ị gịda aga chọọchị taa imene baptizim fada mere gị baptizim ọnụ na-akpago ele aha baptizim fada mere nye aha gịkwa na ọwụnụ ebe ọ ga-awa ịga mmiri si n'ọnụ ngwa ị ga-aga m n'ihe fada kwa ya sa ha baptizim gị oge pad o iwu pad ebe mara gụrụ gị aha ka ọ mejisila nwa oyi
ngwa m enye gị ego na m ga-enye gị ọwa ego nsọ ịnụkwa gị were gị gara gị ga na chọọchị nsọ jikwana ya mee ọfatịrị nsọ ngwa n'aha nna m ahụ ebe